Ụmụnne m na ụmụnna m elota ọnụrụ unu nwekwerechi nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchashialanụ m eye ụmụnne m ihe m na-aga iko ngalugbo ene enwere mgbe nkọtatụrụ akụkọ yiri akụkọ n'ugbo ene mana enweghị ọrịa otu onye na-arịa. Ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwaanyị mba nnọọ nza ya sị m weredela akụkọ n'ugbo ene gbotowere ya mba ụwa enweghị unu ga-agwa ya nọ n'ụgwọ ya ma werekwa akụkọ ya mee gịnị wee mụrụ akụ ya gaa n'ihu sị m na nne na nna ya mụrụ ha na arọ ha nnọọ ụmụ nwaanyị atọ otu nwoke na aka ada ha mara mma wee wel ọ mara mma ma na elele then ya nwa na ka ihe toro maka na ya nwoke abụọ na nwaanyị ya na ka ihe toro enwe otu ọ rụrụ ha na ha jọs dị oke na ya onwe gogara m ihe n'ugbo ene na-eji ka papa ya na ada nne na o kuchiri ekucha dịka aro kwụrụ stret nwee figọ mashi n'ala tọọ toruo isi na papa ha eji ha ada nne ha aṅụgarị na o megara ada nne ha na o mere ada nne ha na-ele ma ha na akwụkwọ otu nne papa ha were ada nne ya aspect enweghị ihe ori were hapụ inye ada nne ha enweghị ihe ọ zụwara o nweghị ọ ga-azụ ya hapụ ịtụ ihe otu nwa nwe ọdọda zụtara ada nna ha ihe eshota na-aga ka ha tolitere ha bịa notice hụ ya very obvious very clear that na papa ha hụrụ ada nne ha n'anya karịchaa ha niile o ji ada nne ya aṅụgarị ọwụ otu a ka ha si na-eto ihe abịa gbabazie ada nne ya n'isi ada nne ya bịa sị na enweghị nwanne ya ga-alụtali di ka die ka ọwụ amụbeghị na enweghị nwanne ya ọbụla ga-alụtali di ga-aka die na ote ya mara mma na ọ wote ga-esi ebute oke di ha na-ele ka fim n'ihi na truly ọ mara mma ha emi ọnụ ya nwa emi ọnụ so ihe ọbụla Chukwu dere o dele ya wụrụ ihe ọbụla nzube Chukwu mezue oke pompo pride ada nna ya bịa matakwa na ya mara mma ya ebido nya nwa onwe nwaanyị mba nnọọ o ruo nu mgbe di ya ọwụ bịara ya ọwụghị obere ihe di ya ejikwa ego di ya eji ego bịara ya di o ruo mgbe a na-eme ihe ishie ada nne akpọwa ya nwa na nke nwaanyị ya toro n'ihi na ada nne toro ke nwoke eto ya nwa ya etoke nta na nwaanyị kpọwa ya na nwanne ya nwaanyị na ya agaghị alaikekwa ịhụ ha anywhere around her husband na ihe ọbụla ha na-eme n'elu ụwa ha emekwele feel na ya lụtara di gabia elevate ha from whatever situation ha nọ n'ime ya na enweghị onye n'ime anyị ha nwere right ikpo di ya na phone ka ha hapụ ịga bọdawa ịnara ya phone nọmba ya mgbe ya na-anọghị present na ha were di ya soro ya nwaanyị mba nnọọ mza ha na-ele nwanne ya na-ele ha abụọ na-ele ada nne ha ya jụọ esa ada nakwa mana ọwa ada nne ha ya si ya kwucha nne ya chọghị ịma na ihe kwuchara ihe kwuru na ha abụọ na ụrụ onwe ha onye lụta di ya na ụra nna ke di ya na ya agaghị like that nonsense corporation in the name of nwanne ya elekiri ya gba ya nkịtị na nwaanyị mba nnọọ mza because of mmụọ mara ekweghị ya ọnwa ha akwụkwọ all her life mpa ya na-eperezi ya ọ gafe asọ mara mma naanị mara mma ihe gụgidere n'isi nwanne nwaanyị tiri ya eto ya elega anya nwa ọtọ mere ya sị mba ebe kewu mma ya mmadụ n'ụka nwanne ya nwaanyị ka ya were ọrụ aka melite onwe ya ma ụzọ ọrụ aka abụọ mụtacha ya kpamkpam dị perfect n'ime na ya mụrụ ịkwa akwa ma ọkwa ime isi ihe abụọ na otu naanị na ya dị very very skillful na ya hụ ihe na ya mara otu ya ga-esi mee ihe ahụ ya ha ama mma na ya dị very creative na ọwa ntị Chineke ji gọzie ya na nwaanyị mba nnọọ mza ka ya mụtara ime isi ya ga-aga mụọ ime isi mụọ ya for 3 years dị perfect in it pụta aga mụọ ha ịkwa akwa mụọ ka aha na 2 years dị perfect in it na ihe ya na-akwa ọ bụ 2 eke ya sị lele otu ya ga-esi mepee otu shop ụzọ aka ọrụ abụọ n'ime ihe abịa na-atụ ya ọchị mana ọrụ a ya mụrụ ya because of joy and ya because of talent Chineke nyere na ya chọpụtara na ihe gbasara fashion
ịkọtụ akwa designs na ya n'ishi abịa hakwa n'ime ishi na ihe gbasara style ishi n'ụdị ọbụla na o doro ya anya ejide ụzọ ọrụ aka abụọ shiri ike mụchie ihe ike ha abụọ shiri ike ya na-amụ ke were ke na-eri ya buzo mụ ịga m ishi bifo ga mụọ ịkwa akwa ya na ga-eme ndị mmadụ ishi anara ego eti na akpa nakwa ga-akwa akwa emekwa madam ya na-akwa akwa ishi ma ụmụ nga apprentice ma abịa ma chọtazie na ihe ya na-eke n'isi n'ọf ihe ya na-eke ya kechaa gị sị ka onye ọbụla ebuku ụtọn ha dịrị dị ichegide eti month end onye oru ụtọn ya ike ya ishi nwanyị mba nọ mza di ya bịara adanne oke dị ukwu jụọ ego ya na nwanne ya nọrọ ka onye ahụ lụga di awụ nwanne ha o triti ha dịka strangers triti ha ka ọ maghị onye ha wụ triti ha mejụsa ha oyi ọ ya ka ọ lụwakwara di ya nụtara soro di ya gashi ike mma ha 3 years after mma ha nwụọ ka mma ha nwụrụ kenta na last born na-akpọwa ya si na ka ya bịanụ na ụlọ ya nụrụ ebe ahụ mee IT ya si ya kọrọsọkwala ụlọ ya nwakwara ya nwa na ya emekwele ka mistake ka aha kpa egwewe ya jụọ ese lekwa ihe o ji ga mee that mistake kwa ma otu onye ahụ na-eche behave na ọbịa na nwanne ya bịazie chukwu emere ya bịara bịazie na ke ya nga ka ọ gaga mee training ọ chọrọ ime mechaa laghachikwa ebe obi na ha nọrọ onye ọbụla na-achọ ụzọ ya na kedu ọkpara na nwanne mma ha bi n'Ọnịcha ebe ọ mụga ahịa mụtakwanụ bido ke ya na ada na-ewe onye ji ego mana for one day enweghị eshi o tiri ha 1 naira ma ọ ya so na ọrụ nọ ya mụrụ na-ejikere sọpọt ya ọ ya kpoo ya ọgwana ya okwu dịka nwanne mmadụ ya mahụga ya nwaanyị mba nọ mza na ọgwụla naanị mpa ha onye adanne ha na-eleta ọgwụla naanị mpa ha onye ga-awụ before gị nata adanne ya ga through their father o ruo mgbe ya nidiri help ya nidiri sọpọt ya ga-eme ite mpa ya si ebe adanne ya ada na di ya kashi ihe ike na o ji n'ọnụ ya rịọ adanne ya ada ya nwaanyị ka ole ma ọ ga-achọrọ ya ego ka e were kwa ụgwọ shop werezie ebere ego ya n'aka wee zụọ materials mpa ya gwawe sọ mụtachaa na ihe ndị ahụ na ọ kwesịrị ịlụ di nụrụ n'ụlọ di ya zụchiwara ihe ndị ahụ na ga-enyeli ada ya nwaanyị nsogbu ugbu ene o weta ego bịa mewe ihe ọkọkọ ya ebe a n'ihi na mpa ya na-aṅụ mmanya wee mpa ya na-aṅụ ịga nọ n'ọdụ ndị na-egbu ere anụ pepe sup nkịta ị ga-ahụ mpa ya dị ya ga-ịga n'ọdụ pepe sup anụ ewu mpa ya nọ nga ahụ ọ ṅụcha ṅụọ bịa bie okokoro kpụrụ toothpick lo bụ ụfọdụ ọzọ zụrụ tekewe na ego nwa ya nwaanyị na-enye ada nwaanyị na ọ na-eri nọ na-asụ ya n'ọnụ and ya bịa ha stingy with nwa ya nwaanyị ahụ na-eche ka mmadụ ọbụla na ya ihe ha jụọ ese ọwụwụ dị ya mụrụ ha na ọ na-emecha ka enwere ote mma ha shiri gba na-ejiga atụta ime ha mpa ha sị na ha elerugwa anya ke ha chewerela ote onye mama wee jiokwu ọ na nne ha arụ ndụ ugbu asụjụ n'anya ha elekiri ya very arrogant father ya nwere ọ ya ka ada nne ha yiri ya elege ihe ka ahụ ike agwụ ya nwaanyị mba nọ ike agwụ ya ọ ya ka ya bịara gbawa mbọ ya chukwu na mee ya ebere enwere one woman ya ekere ishi ekere this woman fit gidere this woman agwa na enyi ya nwaanyị shi US bata na enyi ya nwaanyị shi US bata ọhụ ishi ya na ọ ga-alaiki ka ọ bịa kee ishi na ya don't worry na ya ga-akpọtara ya customer n'ọhịa nwaanyị agwara ya that same very day that woman ala kpọọ ya na phone si ya dị free na enyi ya nwaanyị ahụ ya gwara so shi US bata na ọ chọrọ ịhụ ya were oso were ije jikecha mechicha ishi emechicha onwe ị na-asị na ike gị isi ị ga-eme isi nga ị ga-edenwe isi bụrụ isi dị neat all the time ya emechicha isi ya ejikere gbara oso si ka ya ga-eme onye nwaanyị isi Amerịka lo mee ya isi na nwaanyị mba nnọọ ya were oso were ije gawa na direction ha nyere gawa na adreesị ha nyere ka ya rutere di ya hụ the woman ahụ tie si Chineke na nwake na o yele mmanya mgbe mmanya dị young yes the woman mere introduce yes na o dịrị hụ ya gawa even you onwe ya na ọ yichara this lady yichara ka younger version ya the woman sị nọkwa na ihe yichara na nwake yichara mmanya na o nwere otu picture mmanya ọgwụ gbotoro n'ụlọ na exactly na-eche na mmanya wee ya ekelecha the woman na-achị kelecha the woman sị ngwa nwa ya na-ele eduka isi ọ ga-emeli ya ugbuene ya ele ya lee ya rere ya karịchị chai mami na ntutu nwa ama na mma o ya achịa ya sị mami makwara na mma nwaanyị o ya achịa the woman na-achị ya gwesị don were na hapụrụ ya isi ka ya mee ya isi ọ ga like the woman sị ya sị na ya gụkwa alaghachi mgbe na-adịghị anya na ya ga-like ibu isi agụkwa dị new till 5 days ya sị isi ya na-eme na ọ ga-ebu ya 1 month
ya siri ili esi wee mewane ya kulu down ụtụtụ nwaanyị n'ishi nwaanyị ishi maga mma the woman anara no mbe because abịa bill we ihe agwara the woman mommy na ihe ọbụla masị ya n'onye ọkwa ya sa no business ya ka ọ nọ na kama na ya kwuo ego le nọ na ka ya kwuo ya si mommy ya ga-enwedo mind na ya ego nwaanyị a force gide ya si ya mba ngwa ya ya kere na free because the issue fit ya kere na free the woman elewe so chọghị ikwu ego ole ọ na-ana n'ishi ya sị mommy ya ma hụta ishi ana ya ego na o megecha ka mma ya ya na like na ndị dịka ya ego na mba na o buru na ishi dị ofe itiri the woman lege jụwazie ya ha jụọ ya nye bọ mmama ya kwana ya sị mma ya nwụọ na ya nwakwana ka ihe ọ na-emegbe ya sọrọ ishi n'ugbu a mana ya nọkwa ebe ya mụga ịkwa akwa mana ya ga-eme free next year the woman na ọ mụtaracha n'ime isi m nwa akwa ime akwa ya si yes na ọ bụzo ọrụ abụọ mara ya aka ya na like ya na-eme with passion ime isi na ịkwa akwa na ifu na ya akwawarala mmadụ akwa chọkwa ya kwakwara ya akwa the woman ga-akwaliri ya akwa ya dị ready in the next 5 days yes why not na ya nweta ma ezigbo material ya ga-akwara ya akwa tomorrow ọchị ya rahụ n'elu akwa ya na tomorrow ọchịrị ya the woman ngwana na ele ebe ngwa ọnwa material dị mma ya si yes ego ole ka ọ ga-ezu iji zụtara ya material ya gwa onye ya ego ya ga-enwere material n'ụdị ya ma dị mma a na-ere eye adị ya 3,500 ya zụọ 3 years were bịa measure nwaanyị take nwaanyị measurement nwaanyị mba nnọọ akwa ya ha dị ready ya rahụrụ n'elu akwa nwaanyị ahụ that night that day gara ka zụọ ya bịa measure the woman ya n'ihi ụra chie hụ n'ụkụtụ by the next day ya by 2 p.m. akwa nwaanyị ha dịla ready ya were gbajem oso si ya mommy na akwa ya dịla ready nwaanyị etinye akwa na ha akwa akọ ya rega the woman na-asị ya na ihe mere na ya ga-enye ya ego ga-eji zụrụ pure water ṅụọ na emecha ya ga-akpe na phone na emecha na ya ga-akpe na ihe na-ekwu ya CS na emecha ya ga-akpe ọ ya ka nwaanyị nọ ntara mmanya aka na-akpa nwaanyị mba nnọọ mza nwaanyị ewere ezigbo ego this woman na mmanya aka na-akpa were 100,000 naira nye ya etie wulie elu daa ya n'ụkwụ gọgba ya na-aṅụ ekele ya na-ekele ya the woman asị ngwa ozuole na ya ka ga-akpe mana ka ya gachi na nwaanyị mba nnọọ mza na ọ wote nwaanyị ashi laghachi US o rughị 1 week international call akpọ ya ya epike ọ wụrụ this woman nge na-anọ na-ekwu ọ sị ya na o kwere nwa ya nwoke chọrọ ikele n'isi okere na akwa ọkwara ya ngwa na o kwere nwa ya nwoke ahụ ebido mama kpakpakpa obido voice ebido shake we the young man akpọ ya sị hello how are you ya na ebido kwuo ahụ ozugbo ya nụrụ voice ya ọrụ ka ewerere mmiri wụọ ya n'isi voice ya sị good afternoon sir dịga atakapụ n'ọchị jụọ ya so na nsọ ya sị mba na dịga bịa ghọta na ya nwere anxiety ya na ekwucha ọgwawa ya sị na ya ga-anara mme ya nọmba ya mbọsọ ọ kwụsịrị nsọ ya kpoo ya nọkwa ya ya achịwa ihe eme ya na-achị sa ha bụ ya nwatakịrị na ya laikela nwa ahụ onye ka ọ nara mme nọmba bido kpọwa ya bịa dizi used to him ọ na-akpọ ya wụrụ na ọnwa this woman nwa ya ka atọ na nwoke ọlụbe nwaanyị from ihe ha na-ekwu o propose marriage o kwere maka ịmaga na plane lọta na Nigeria nwaanyị mba bịa hụ ya ọhụchara ya ije ahụ lọtara ya sị na mme ya so natakwa list nata ihe niile ya laikiri ya na nke awụhụ na ya dị very very happy with her ya eghewe ọnụ the guy kwana gbara dimkpa ma mmasị ya sị nụkwa onye nwechake ha ya echete si Chineke na ochetele na ha onye nwechaka the guy nọrọ nga na bemitie mpa ya nana list ya kpọrọ ụmụnna abịa nara list ga-eme ihe niile nọ na list ya sị na ya ga-alaghachi na mgbe ọzọ ya ga-alọta in 6 months time ka eme wedding ka ya akwụkwọ ya nkwukwe na-etiri ya akwụkwọ ya chọghị ịga lụ ya gbotowe ya bịa ya ga-achọ ya ịlụ ya ka o were ọrụ aka ya bịa Amerịka bịa kwụrụ ego ya nọrọ nga ahụ gụrụ ya nwaanyị mba nọ nweta ihe shi magoro this guy n'elu na ya mara chefuo na ọ mmadụ chefuo ya oghorekwana ya chọm ya filiri ya gbara dimkpa nwaanyị na mhoto o shi were ya dị oghore ka nwe mperi ya were cham ya magoro gụọ ya gọgba ya bido kwewe ngwa na ọ ya ga-worship ya n'ebe ọ bụla si ya nọrọ na US na ọ bịa ga-anọ the guy na-achị jisie ya ike sị ọkwa nkwa gị na ha ekwekele ya ugbu a na ya sị ya ga-worship ya na ọ ga-awụrụ ya because ọ one thing with her na ya dị very happy na ya na that of control ya na hide happiness and ihe ọbụla ya kwuru ya ga-eme mgbe ya dị happy na ya ga-eme ya gụrụ ya na ebe ọbụla si ya nọrọ webe ya ga-anọrọ na in fact na ọ ga-awụrụ ya second God na in fact the guy na-achị jisie ya ike
na ọ wote eshiri mee or 6 months ahụ ọsọ ga nọ n'ọrụzi 6 months ya lọta bịa akwụkwọ ya dị ready otu aka ya eshiri nwanyị mba nọ na otu esi nweta onwe na US ebe na ugbu ya ewerekwana nne di ya ahụ n'ọnụ ụlọ ka nne di ya na ya ka kakpiri akpụ n'ọnụ ụlọ ka ọ nọ ya na-apa ya ihe nne dị na-ekwu Chineke nna ya eji aka ya ejiri aka ya na-enye ọ na-eji ya emere nwa ya nwoke ọnụ na ọ na-enwe ahụ anya nwaanyị ndị ka ọzọ na ha enwe na ọya nwa ha na-egwa mgbe ha chọrọ ịlụ nwaanyị ka ya lụtara ya tụtere ha nwaanyị na ha elekwe ihe na-aza nwaanyị onye ọbụla na-achịgbu ya n'ọchị na mmadụ abụọ nụ di ya na nne di ya na gị mere mekete ha ka ị ga-ama na ya wụ tigress na ọ weta shi biri na di ya megba ya ihu na ọrụ isi nhụ shop ya na US ya na-eme isi ya na-akwa akwa these two things na ihe fetch ga so much money na US till now na ego ya kpatara na ọ dị na control ya nkwa ahụ ya kwere that time mana enweghị ya lakara na dị not reasonable not the responsible nweghị o mere hapụ igwe na ụta shi biri n'obi ọma nwaanyị mba na ya nọ US now ya rịọ di ya si ebiko na enweghị ọ ga-emere na last born ha ya ga like ego kpofete di ya so ihe ọ na-arịọ ya rịọ ya fete what is there na nwaanyị mba na ọ weta last born ha shi fete USA ya ele nwanne ya nwoke ụdị only son ya kpofete ebe ugbu ene owe nwere ike ịma nna ya ya gwa nwanne ya nwoke si na nwaanyị mba nọ ya jụọ nwanne ya nwoke sọ wee ego ole ka ọ ga-ezuru ya onye idiwe support ikpeghe ahịa n'ahịa n'ihi na ọ wefu mkpụrụ nwa ya ga kpepụta ya ekpepụta ya ebe a mana ihe ọbụla onidi support ọbụla onidi ya ga-enye na as nwanne mmadụ ka ahụ ekwuo etire ya ego otu aka dị na dị na ada nne ezi na m na-eze ihe na-eme nọ nwaanyị mba nọ onye kwuru ekwufuru echi na onye kwuru ọka kwufere echi onye kwuo onye kwufuru tomorrow na ada nne ewerela na mpompo ahụ nọ o jiri too n'ụlọ ha poga ahụ ọ nọ na o jiri too n'ụlọ ha nwa nga ya nwa kpọtara nwa ya na ya na-anọ nwa ya na ya nọ nwa nwanne di ya akpọtara na-ekuri ya nwa ebe ọsọ enwe nwanne ga bekete a young girl ka ọ gara ga were osisi na-eji ata ọnụ garị kọọ nwatakịrị pịa ya pịapụ ya otu eze na ya n'ọnụ ụmụnne m asọ ọ na-akọ nwatakịrị ihe na-adịghị mma ahụ arụkwa na nwatakịrị ma eze na ntọrọ kọpụrụ nwatakịrị di ya enwe mgbe di eji asọpọtụ ya n'otu o si akpa nwa ha agwa mgbe niile akpọtaga nwa ime ụlọ ọma haza na-enwe ihe mpa ya kwere ka nwanne ya nwaanyị ahụ bendị na naanị ihe ọ ma gwụla na ọ mara mma gwụla saa ahụ mee isi dị mma yiri akwa dị mma na ọ bụla ihe nwanne ya nwaanyị ma ime ụlọ ọma haza na kemgbe okwere lụzi akọdị ntị di ya na otu ya ka akpọga nwa bụ ya ka akpụtara otu akụ ya matriti ha na ke na ọnwa nwanne ya nwaanyị na ya agaghị ekwe na eze ahụ kọpụrụ ya na olesi ezi ahụ pụrụ na ọ bịachara n'ụlọ na nwanne ya nwaanyị na ọ wụ eji na ọ wụ dis na ọ wụ dat na ihe ọ ma wụ mmekasa na enwe ha azụ tụtụ ya azụ na ọ wụta ka o si send ya nwanne ya nwaanyị back home na ọ nọrọ n'ụlọ nna ntị na eze nwa nwanne ya nwaanyị ọ kọpụrụ ipuchie ma ọ na eze ahụ epu na ọ nọrọ ebe ahụ nwaanyị mba nọ nwepụghị okwu ya nwa 14 to 15 years ka a na-eche ka ezi ihu akọpụrụ ya ka o puchie na ọ wụta o si nọrọ na ụlọ na mmiri fonu kpọwa ya na fonu bụ adanne ya gwawa ya na ya echefuru na nne ha mụrụ ha ụmụ nwaanyị atọ na o kporola kenta na ya sị ka ya gwa ya na di ya na di ya nwere problem na di ya ji ọsọ chọọ ihe ọ ga-aghade aka mana ihe ewu dị problem na ya nwere breast cancer na editetale na ka ya nyeghị nsogbu na di ya gbaga ọsọ iteki care of her na ya biko ekwekwele ka ya nwụ na ofu ara ya adịla damaged si biko na ya biko na ya na-arịọ ya na o werekwala okwu ya ekwu ka were mgbe ya na-amaghị ihe mgbe ya dị young ya jụọ adanne na mgbe ọ dị young ụmụ okwu kwuru mgbe ọ dị 20 something years ka ọ sị mgbe ọ dị young mgbe ọ dị young how like a teenager ka mgbe ọ dị young na ọ ka wụ toddler na ya biko eweliwe nakwa mpa ha nụ ga ya sị na ọ ga-agwa mpa ha ya onidiri na ihe ọkọlụ na okpoga igbu a na okwesịghị ekwesị na ọ ya jiri ọnụ ya si na onye ọbụla lụọ dị na ọrụ onwe na ọ ya jiri ọnụ ya sị ha bịaketekwele di ya na ha nwakwala nwa shi na-azụ nara di ya nọmba na ọ chọrọ kọpụreshọn ahụ na ihe a niile wu ihe o jiri ọnụ ya sụ na-elezi otu o si fil igbo na ya ga-eti iri akwụkwọ ka ọ bịakwutezie na dike na US na ọ bụrụ na onye nwa nọ na USN na okwu eziokwu ọ ga-etiri akwụkwọ si ya bịawa ọ sị n'eziokwu na ya ga-eme ya ma ya biko na ọ bụ na ote Chineke shiri kee ya na Chineke o chetakwa na o nwere obi mmadụ ya si yes na ya nwere obi mmadụ ọ chọziri iyuzi ya ọ chọrọ ka odezi obi ọma ya nwere ọ chọziri odezi obi kọsọ ya nwere obi ọma ka o ji na-eshi ya ọnụ n'ala na o chetara mgbe ya kpọrọ ya rịọ ya na ya nidiri ego na ọgodo meshin ka ọ ga-azili ige ugodo ofu dara ya ọ gwa ya o chetara ihe ọ gwara ya na ele ihe ya ga-echetado otu ka ga-echeta abụọ na ọ gwara ya na ya ma ọnụ ọrụ ime isi na-enweghị dara ya ejighị ego dara ya mụọ ọrụ ịkwa akwa ejighị ego meshin na ya agaghị amụkwa ọrụ ịsavụ mesin ịsavụ simenti na saịtị na-enweghị ego pan
na-agụdo otu ka ga-abụọ na o mechara na gwa ya si na ebere na-emetere nwoke ọwụ ga-abịa lụrụ ya na ihe na ya ejighị ka akpali okuko ọgụdo otu ka ga-abụọ na akwa mụọ na nwa na ya hụrụ nwa ya na ọhụ na pikchọ nwa ya mana oche ekele status ya na nkwa at least nwa ya yiri di ya na nwa ya ejighị hụ ka ya mana ya onwe chaga vụvụva akwa nwa ya jighị nji ejikpili ka dike na ọhụnọta ụwa na ihe niile ọnọdụ ọnọdụ dị na ọya ji ọnụ ya kwutere onwe na ọ ga-enye ya nsogbu na enweghị otu ya ma otu ya ga-esi eme nga ya nọ na-ekwu gị last born ha etighị ọnụ na fon like enweghị welite olu ya onwe na-anụ ya from background ọgwa ya sị na ya nwakwala nwa onye ha nwakwala nwa cross na onye ha nwakwala nwa bịa Amerịka na ya ekwuwela ugbu a na ọ gwakwa ya gakwara ndị di ya gakwuru nna ya na village na kịtịkpa gbawakwa ya anya ebe ahụ ọ jụọ so last born ha kpọga yi like this asị na ha pụgado ihe mere ekwughị na background ihe na-ajụ ya wụ na ọ wụrụ ya ọ gasị ya ọ ga-etiri ya akwụkwọ bịawa US okwe ha asa ya that part ya gwa ya biko ya ma otu esi nweta nọmba ya na ọkpọ hakwala this number again na ihe ọbụla bụ ihe ọ nidiri na papa ya dị ndụ na ọwa onye ịhụnanya ya na ya abụọ raparapa na ọwa onye wetara na nye ya ọkwa na onye ọ na-eweta nye na ọ ya nwa ego a na-ekwepụ ya ihe buruzo nweta ego na di ya ihe buruzo ọlụ di mma nọ ntara na ya mara mma ya na enwegbe mgbe ya na ya abụọ ji wụrụ ntọ ya na ya abụọ na ọ hapụ ya ka ya nọrọ ebe chi edenwere na ọ ji ọnụ ya kwụ na onye ọbụla nọrọ ebe chi edenwere na o chefu chana soso ihe ihe ji ọnụ kwugowa na onye ọbụla nọrọ ebe chi edenwere na ọ hụtara this life na ọ dị competitive na ọ dị competitive in nature ọ hụ this life hụ ụmụnne ya dịka competition na onye ka ọ chọrọ ịbịa were meet up na ọ nọrọ ebe ahụ chi edenwere ọgbanyọ fon na ya nọzi mpa ya kpee ya na fon gwawe na nwanne ya nwaanyị na ha anwụna na ya nọrọ nga gbakọrọ gbago elu gbakọrọ gbatu ala na ọ na ha anwụdịla na ihe na ha emebile na ọ na-eluzila Adanne ma ọ bụ ihe ọjọọ ụmụnne ise ya gwa mpa na ya yuzikwara emotional blackmail ya bịakwala bịa nye ụmụ soft talk ndị ahụ na ọkwa ya onye ya gwara si na ebe Ada nwaanyị na-egere nha ka ọ hụrụ n'anya gị na ọ na-abụ ọhụrụ nwa nọ n'anya kwa ya onye adịrọ ṅụsị gị biko na gị gwa Ada nwaanyị gị nweta ị ga-esi napụta ya nara ya ego n'ihi na ị na ya ọ ga-enye nha na ị na-atatụrụ ya ego nye ka e were zụrụ dara ya na ọ gịnị ka o kwuru o chefuru ihe o kwuru ka ọ ya chetara na ọwụ ebe ya mega isi ọrụ aka na ya mụrụ ga-ejiri hụ nwaanyị hụrụ ya lechaa ya ekpere ekpe ga nwa ya nwoke si alụwa na ya biko ya na nwa ya nwaanyị na ọrụ onwe ha ebe otu olokwutere ebe ahụ ya nọrọ ebe di ya edenwere na ebe Chineke edenwere eze nwatakịrị ọkọpụrụ puo ha bịa kpọrọ ha ya kpọwa di na ọ lụrụ di na ewelatabeghị na ọ iwe ka di elewege kpolata ya baa na ya na ya abụọ sọtụ onwe ha na ha wụ nna na nwa hụrụ onwe ha n'anya na-enwe mgbe ha filiri lọv ya hụ ịhụnanya ebe ọ nọ na ọ Ada ya nwaanyị ka o nyere ihe niile ya ka ọ ka na ahụnanya na ya na ya abụọ mekwara ha eme agba ya kpeghakwala nọmba ya gbanyọ mpa fon na ntị na nwaanyị mba nnọọ nza na ya nọzi nwanne ya nwoke akpọ ya na fon si ya na sista na ọwụghị obere ihe na ara ahụ n'idiri ka achapụ ya na enidiri iwepụ ịchapụ ara ahụ na enweghị ha ga-emekwatazi otu ara ahụ na ya biko wereta iwe na enweghị ha ga-eme n'ebe ọ sị na ihe ọbụla ya enidiri na ya ga-enye mana ya achọghị ka ya bịa ntili ya mụchicha ụmụ ka ama nna ya hapụ isi na ya ekwere ekwe na taa ọ bụrụ na kama ọ gbanwee ọnọdụ ahụ ọ ga-eme ya ọ bụrụ na ya chọọ ka ịbịa o mee ka ya mee ala ahụ ịbịa na o were enye nwanne ya nwaanyị le ma ọ ga-akpọta na a ga-emeta na US ebe akara na Naịjirịa ya gwawa ya jụọ nwanne ya nwoke sọ ọkwa nna ya nọghị na US ha ga-anọrọ ọtọmatikali na-etu onye nọ USA na ya nọ na ihe o kwuru na onye ọbụla nọrọ ebe chi edenwere ihe a ya sara ya Adanne kwa ihe a sara nna ya na ọkwa ihe a na-asa ya onwe na onye ọbụla nọrọ ebe chi edenwere na okpo ha next time bido okoko nwanne ya nwaanyị na ya blọk ya ọ ga-akpọ ha kwa enweta ka e tụrụ anọdụ ha akpụda anọdụ emedu misteki ịkpọ onye ka ahụ onye na-eshi onye ka ahụ onye eshigị ka ahụ dọda ka ahụ emecha na sef sendịara ya balansị ya ọrụ tara na balansị ego nwere na USA screenshot ya balansị ya sendịara ya na ahụ ha many $1,000 n'ebe ahụ ọ gwa ya sị na elekwe balansị ya here ego for this month na olekwe na ya sị ka ya eji ya na ọnọtala ego $1 before na that one na-egbukwu ya egbu na ya emechana gwa ya sị ya ngwa ya gba ọkwụ n'ọkụ hapụ ya ya nọrọ ebe chi edewere according to ha na ka ahụ na-egbu ya egbu na that one ga-eme ala ya n'iyi na ka ahụ na-eme egosi ya na ego nọ ka ahụ gwa ya dat na ote ya na ya nwere ike ikpofeta ya America single handedly ka ga-eme na ọ na ha ebegbula onwe nwaanyị mba nọ na m juderele ya mba ụwa na ihe na nwanne ya mere na ọwa dịghị mma because ọ ya na ahụta na ọhịa o ji ọnụ kwutere onwe na mgbe nga mmadụ ga-ekwugide okwu Chineke were ya iwe na ọsọ onye ọbụla nọrọ ebe chi edewere na m judele unu na ọ wụrụ ṅọ na nwanne ya nwaanyị na ya achọghị ịbịakọwa ihe nwanne nwaanyị mere na nwanne nwaanyị mejọsachara ya oyi ifu na enyi ya nwoke abụọ ya na ya harụ na mana nwanne ya nwaanyị mere ha jiri ha pụcha ya na ihe ọbụla ga-eti gị na ihe mgbu na-agọrị na ọhịa Adanne na-eme ha
na onye deserve do that is o deserve ihe okwu ọma ma ọ fọzikwa enyemaka na m jụdelu unu na ele otu e ga-esi ebi a destin obi agbawa na ọ na-adị ya ka even na pen ahụ nọ n'ime ya na sị dọbụl ọrụ ya ahụ n'ebe ahụ na ahụ gadịghị any reason so far iji nyere onye ahụ aka. Ụmụnne m okwu ekwulekwucha m sị nne m ya sị otu nne mụrụ otu Chineke ya kere mana ọ bụghị otu akara aka. Ebe ọbụla ị nọ taa, ihe niile mere na ndụ m before gị nweta onwe ebe ahụ ị nọ bụ ihe edere na ọ ga-eme ka i wee nwee ike nweta onwe ebe ị nọ taa. Onye a na-ekwu okwu ya bụ otu nne m. Ọ bụ otu nne m, your blood. Mgbe ụfọdụ enwere ụdịka mgbaghara ị ga-agbaghara mmadụ, onye ahụ akpọ nwụọ hụta onwe na deserve ya, ihe o mekọwara ṅụ ebidozie pịawazie họntụwazie ya. Ebe Chineke ga-agọziele gị ike gbagbara ebe mgbe m na ihe buru ya buru, enwekwa ihe dị iche gị na ya bụ. Ọ bụ otu nne m. Ihe m na-agaghị eme ala ka ime awụ ị na-etiri akwụkwọ bịawa Amerịka. Ị ga-agwa nwanne m nwoke enwe aka enyemaka ọbụla ị ga-enyere nwanne m before ya nwụọ, because ọnwụọ enweghị ihe ị ga-enatakwara. Ọnwụ dịrị onye ọbụla. Onye na-anwụhụ taa nwụọ echi mechakwara nwụọ. Ọ bụ otu ọnwụ ahụ onye ọbụla bụ ya n'akara aka gaghị gị. Ọnwụ na-ejide ego na-ele gba ya nkịtị ya nwụfuo. Ọ bụ ihe ndị a kọrọ m n'ọnụ mere na iji dị strong, mere na ejiri nwee the type of echiche channel ọ cheke decision ị tekiri na ebe na ị ga-anọghị school ọwụghị maka ịmara ka ijide n'ọrụ aka wee melite onwe gị. She pushed you to that. Adịrịla ya azụ, adịrịla your father azụ, emelitere ogbe etere so family. Kama ihe ị ga-emewo nke a sị tie akwụkwọ bịawa US na a ga-emete na US, don't do that. Enweghị a ga-emetekwa ya na Nigeria ma ọ wee ego enwe aka ị ga-enyere nwanne m gị nyere ya. Ọ ihe m gwara ụmụnne m, ọ ngọ ha na m n'ọnụ. Enwekwe nnọọ ihe unu ga-agwa mana eso hapụ ya dịrị ya azụ revenge ya gala ya hapụ ya nwụọ dead. Ọ bụ nnọọ ihe ị chọrọ igwe gbotewe na comment section. Ọsọ ga-anụ ihe unu ga-agwa n'obi na ọ gbawale na nwanne ya nọ mere ya ịcha na o mere ya ịcha mee ya hụ mee ya mgbe ụfọdụ ya nụrụ ya o tritiri ya like ya na ya wụhụ ofu nne na nwamba nọ m si ya mee gịnị m sị nne m mee ya ifu Chineke ga-adị happy with you. Ọ Chukwu nna na-ebuli mmadụ elu, ọ bụghị mmadụ mma ya buliri ya mana ọ sị onye ọbụla nọrọ ebe chi edenwere and ikekwe ihe o jikwere that young man because o ji ego as a den ọ chọghị ịnọ ebe chi edenwere mana even though na o ji ọnụ ya sị na onye ọbụla nọrọ ebe chi edenwere ya ga-were ka ya ka edenwezi onwe ya ebe nwoke ji ego nọ ọhụhụ ụbọchị taa anya ya agbanwe nne ya agwa ọjọọ n'ihi na ọhụhụ ụbọchị taa anya. Mana ị nwere ndidi chi ya denwenye ebe gị nọrọ, ị nwere ndidi kpata iji nọrọ ebe chi denwere taa. Ọnụ ụfọdụ ndị mmadụ nwere ọnụ eji ekwu ọka emeghe ọnụ ka na-adachi mana n'ime ihe niile ihe onye ga-awụ ka ọ ga-awụ. Ụmụnne m ọhịa m gwere nwekwe ka unu ga-atụkwasị onwe n'ọhịa unu ga-agwa ya unu gwa ya ịnụkwa nga na ugbo na-ele m olee ihe ahụ mmụọ na-agwa na iji yakara ụmụnne m. Ọ gịnị wee echiche ahụ ị na-enwere ebe nwanne m nọ? Kedu otu isi ahụ nwanne m hụta ya na competition gị na nwanne m anọghị into competition. Nwanne onye eze wee eze, nwanne onye eze wee eze n'ihi na achị ime ihe ọjọọ echeta na nwanne ya wee eze ahapụ ya. Nwanne onye ike wee onye ike echeta nwanne m ahapụ ya. Gị na nwanne m ekwesịghị ịnọ into competition. Ọ jọrọ njọ jọgbu udele na njọ mara nwanne gị mara ọbara gị n'ihi na enweghị onye ma echi ihe echi ga-eweta. Ụfọdụ ụmụnne dutere ụmụnne ha, ụfọdụ ụmụnne dutere ụmụnne ha enwe ihe ma ego ha ga-akpata ma ihe niile eji aga mba na ọ nwanne ha ndute ka ha dutere ya ọrụ ha wụ nọrụ ala riwe ego mana ọ nwee ndidi mara na ọ nwanne m tiri gịnị akwa mgbochi ekewa. Mana anya ụfụ agwa ọjọọ na-eme ụfọdụ eme nwanne ha ihe ha na-ekwesịghị ime. Nwanne pụtazi ya na-ekọ ihe nwanne mere gị na ekwu okwu gị jesi onye na-egbe iko gị na otu nne gị yes ọdụ kwesịghị dị otu ahụ. Ịnụ ngalugbo naanị m otu ishele gị nwanne gị kpachapụ anya n'ihi na ịmaghị echi o nwere ike idutere ya ikekwe ọ gị dutere ya n'ime mmanụ niile n'ime ihe niile ifiliri na inwere atụgharịa lepụ anya n'ime ifuchọ ikekwe ọ gị dutere staa ya gbawa ị ga-erute mkpụmkpụ mkpọrọkwa ya haf ndute ka idere ọrụ nwawo na ịzaga nwanne ya lekwa ego riri mana ọ gị ga-eme ihe ịhụnanya ahụ ga-eji adịrị triti nwanne gị dịka nwanne gị ọwụ kọmpetishọn wepụ anya ụfụ ọ wụbara ọngọ ha nọ n'ọnụ udo dịrị ọnụ.